sonenua ifene karimia Munachi musaga onye ya na chi ya sonenua ifene karimia Egwu Amechi Echeke Ọkọmmụozi amụrụ mmanwụ egwu ọ na-atụrụ ahụ obolo ụzọ egwu anyị ji ebi anụ anyị na-agwa ọhaneze ụmụ Igbo na ụmụ amambala na onye na-achị aga n'ụwa ife na-ekere ime ọ wee bụrụ maka abụọ ogelu Kriston nọ n'Etiopia obi chegbu anyị na mmanya anyị Munachi musaga onye ya na chi ya sonenua ifene karimia Munachi musaga onye ya na chi ya sonenua ifene karimia Munachi musaga onye ya na chi ya sonenua ifene karimia mana eziokwu ụmụ Igbo banyere ndị obodo anyị Munachi musaga ije ụmụ Igbo banyere ndị obodo anyị Munachi musaga ije ndị obodo anyị ụmụ Igbo banyere Munachi musa eje ije udugwu mmanwụ tego obodo nata ụlọ onye ndị na-achị ya so n'ụwa ụmụnne m ife a na-ekere imi ya achakabaghị egwu Chukwu obi n'ihe ijele ego ụmụ Igbo banyere ndị obodo anyị Munachi musaga ije Munachi musaga ije Munachi musa eje enuwe Munachi musaga ije Rọna nna gọlụ ya Munachi musaga onye ya na chi ya sonenua ifene karimia Kriston obelo abụghị nwanne m ndị na-achị gị saga ije abụghị odogwu ehi nwobelelo Kriston nwanne m nwobelelo Chukwu gozie gị abụghị obelo Chukwu gozie gị nụ Kriston nwanne m abụghị obelo mmanwụ agaghị ibe gị mmanwụ tego obodo nata ụlọ abụghị odogwu abụghị obelelo ọmụụlọ okwu abụghị nwanne m abụghị nne akpọrọ ndị egwu ndugwu Chukwu gozie gị nụ Kriston obelo Kristi gozie gị nụ abụghị obelo Kriston nwa amama ọgarala na nlọdụ ka ọ bụla onwe ya abụghị nwanne m na nlọdụ odogwu ego Kriston odogwu ego odogwu na Etiopia Kriston obelo mmanwụ jego obodo nata ụlọ abụghị odogwu papa Chinedu chedu abụghị mmanwụ chedu abụghị odogwu abụghị obelo echekadago ibe iwe ọnụ agwa nwanne ya Kriston udogwu ọ gwara Amechi Echeke ma ndị isi egwu na mma ebu ụgbọ nwanne ibe m abụghị obelo o ji egbu ihe m mkpọ obelo abụghị obelo aka na-eme ọgọ na ngozi aka na-eme ọgọ na-echebe Chukwu gozie gị abụghị obelo Kriston abụghị
wamudododogu eno baluwa namu dugu gozie ginu aboye ni malume izele yo anyama boyo dogu Onyoma boyo dogwego anyama boyo dogu Onyoma boyo dogwego anyama boyo mo Onyoma boyo dogwego anyama boyo dogu Onyoma boyo dogwego so wanda salo kaije kedanu wamudododogu lenu gbago wamudododogu lenu chifo dike mmanwụ na-ekwu okwu ya ịgbago nwanne m chukwu gozie iru nwoke eke egwu elu ndị aka ojelu mmiri chifo nwanne ịgbago chukwu gozie iru ọgala nwere ihu ịgbago chifo nwa Simon Odogwu Simon Okeke nwamodo Odogwu ndị aka ojelu mmiri ịgbago nwanne oji ewe m ọkọ ịgbanugo oji ewe m Odogwu ego Odogwu landlord ịgbago oke mmụọ ọgaranya oji moto m ọkọ ịgbanugo fo Odogwu Chukwu gozie gị nụ ịgbanugo nwanne na ịgbago chifo nwa Simon Odogwu Simon Okeke mụdọda Odogwu mụdọda ọgbalugwu na mmụ Chukwu gozie gị ịgbago oke mmụọ ndị na-achị gị si ga ije nnukwu mmanwụ na-ekwu ya arọ onye ka Odogwu nwa agwụgwụwa obie mara Odogwu nwanne mmiri kalịsịa onye ka nwanne m onye ka Odogwu onye ka nwa agwụgwụwa ọgwụ ojidani amụ enwelu ndị aka ojelu mmiri onye kachi nwanne m nwanne mmiri Odogwu ego ọgaranya nke na-achị gị iso ego ikuku ego n'obiọmanụ olugo ka o si elu olu ụmụnne m onye aka nwanne m onwetaghị obodo nata ụlọ Odogwu onye aka nwanne m tobi oji ego m Odogwu ego onye ọma nwanne mmiri Odogwu ego onye ka n'ike kalesịa onye ka mmanwụ ọ bụ egwu anyị ka dị oje ego nye ya ọdọ onye ka nwanne m Tobiọmanụ kalesịa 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 ijele mmanwụ kalesịa adọ adịa echiduba ọbụla nneke echido nwanne m ndị na-achị gị saga n'ịnụ oyi minista ejighị na Kongo dịara ọgala nwere ego broda Chukwu gozie gị nụ echiduba Chukwu gozie iru oyi minista Odogwu nwe nwelu n'ime m ọja dị tudu ọbala Odogwu ọbala nneke Chukwu gozie gị echiduba ọbala nneke oyi minista na Kongo dịara broda nọ n'igo ma egwe ndị na-achị gị si aga ije n'ojú ọgbàtú esenji Odogwu Chukwu gozie gị ọmụ egwu atụ ebe gị Longinus n'ojú ọgbàtú esenji mmanwụ na-ekwu ọnụ ya n'oji nwanne ma egwu atụ ọ dịgo ka osi adị dị na chi gị isi aga esi eji Odogwu Chukwu gozie gị n'oji nwanne m Chukwu gozie gị n'oji nwanne m anyị je Kenya nata aja eke n'Odogwu chiemeli watu echi na-emelụ ebe ike ichi iwu na-emelụ Odogwu ebe ike nwa nwaju ị na-emelụ ọka mmanwụ
echukwu na-emelụ chi na-emelụ oke mmanwụ silent money chukwu gozie gị nụ ihe na-achị gị ya agaghị ihe udogwu oji 50 maọbụ nnukwu mmanwụ silent money daalụ kenya ka o delu gịrị chi na-emelụ nwachụ mụzi amụnye amụlụ odogwu chi na-emelụ nwanne be ka nna akọlụ gị ya odogwu ego pasilo odogwu ọkụ omi lekalịsịa pasili nwanlo ọnọdụ odogwu chukwu gozie gị na Bangalore City India ka o jelu mmiri ọgọgụ mmiri pasili nwanne m ọ dịgo mma nwanne chụdị mbom odogwu ọrụ maka isi jalụbịa ọkụ omi le onye ọma ọ ga-ala nwere ego anyị ha pasili ọkụ omi le ọnọdụ ugo na Bangalore City India alụ udoji nwanne m wediwi na odogwu chukwu gozie iri nwanne onowu mmanwụ na-ekwu okwu ya uru ataghị ego nke na-achị gị isi agaghị ije udoji odogwu udoji wediwi na odogwu ke ya ka ọ na-ala obili udoji nwanne m gozie gị na-alụ ọlụ ọpịa mmanwụ aka na-egbe ọgọ na ngozi ụbọchị dogwu ịbụ ụzọ onowu ego mmanwụ na-ekwu okwu ya echekabịaghị egwu ya nwakasị odogwu gbara afọlụ mmanwụ nwanne kene n'odigo ha saụtụ ka ọ na-alụ mmiri nwakasị na afọlụ eze ngwongwo saụtụ ka o chelu mmiri eze ngwongwo echekabịaghị ibe gị mmanwụ ejego obodo nata ụlọ udogwu chukwu obi n'igwe ijele ego egwu igbo anyị ndị obodo anyị onye nye anya chi ya esi agaghị ihe Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekere ime n'okwu Munachi Musa agaghị ihe Munachi Musaga Munachi Musa agaghị ihe ife na-ekere ime Munachi Musa agaghị ihe Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekere ime igwe oke mmọnwụ igwe mkpọta odogwu nwa bụ nwanne nwanne aka na ụmụ chukwu gozie gị igwe mkpọta mmanwụ na-ekwu okwu ya igwe nwanne nwa bụ nwanne igwe mkpọta odogwu ndị na-achị gị isi agaghị ije nwa bụ nwanne igwe mkpọta odogwu ke maka enofu igwe nwanne ọkụta kalịsịa gaza enofu odogwu echekebido ebe ya enofu mmanwụ igwe ike na India nata ụlọ enofu nwanne ọkụta odogwu ụlọ ọgala ọkwụsị abụ kalịsịa mmanwụ ejego obodo nata ụlọ ayi aje n'ezie chiedu a na-egwe chiedu nwanne echiedu oke mmanwụ ebe ị ga-eliwe ahụ ebe ị ga-eliwe ego na isi a echiedu nwanne m ọkaka a na-agwa ebe ị ga n'ikwu eliva na-agwụrụ agwụ nwanne Uchenna onye wusie nwanne Uchenna na-egwe okeke onye wusie oke mmanwụ ibi ya ewuwe ego Uchenna nọsi ụkara ka m na-akọlụ ya ma ọ bido ego ya investo odogwu investo oluchu achụ n'ụba investo mmadụ odogwu na delta mmanwụ investo oke mmanwụ investo oke nwa nke na-achị gị isi aga investo dike oluchu nwanne m investo onye ọma investo mọni odogwu ego ịmalị ya onye ọma investo mọni onye ọma investo odogwu ego onye ọma investo odogwu onye ọma investo odogwu ego onye ọma investo odogwu onye ọma investo odogwu ego onye ọma investo odogwu onye ọma investo odogwu ego onye ọma anya investo money ezi maka abodi odimodu abodi ọgara mmụọ anyị nwanne kene
Prince Chinonso nọọni odogwu na ukuru duru kọfịa nwange bụ nwanne moroko mmadụ ka anyị teke edozie ụlọ ọma nwanne nwoke eke ụlọ ọma nwanne gosilo nne ekene ụlọ ọmake ụlọ ọma mma gosilo odogwu gị na chi gị saga ma mee kene wanyị anyị were ekene oche ndụ ike m daalụ Sunday tablet audio kosi ade tablet bogu tablet mo Sunday wala ogala wale o Sunday tablet tuku kosi yiru ganya ko jeru bili tablet mo idusi make kale ka kwese to de kale ka kwese kale ka wala to de wala Move a mecheke, a galeka. And you get there. There's a different mouth. There's no wooden. Why Stephen Odogu? He was a lot to learn Libya. Hello. Oh, would that game? There's a different Odogu. Can I do this saga? Oh, would that one? He was a lot to learn Libya. He was a lot to learn Libya. Eze dị ga-egbute ego dibịa ka o ji elili dibịa ka o ji elili odogwu gbala na-elụsịa ibi onye ọ ga-ala ụlọ elu ma ụlọ ekwu ya eze dibịa udenka mgbe oje udenka nwanne mgbe onye si akalasịa Udeka bụ oji nnukwu mmanwụ Udeka bụ oji nnukwu mmanwụ ego mmanwụ na-ekwu ya ejaga abịago ihe n'igi Sunday odogwu Sunday nwadọ nje na mma ikwu ibe dibịa ka o ji elili dibịa ka o ji elili Sunday oke mmanwụ Dogu ji dibia mete moto Dogu dibia alụghazikwa ụlọ Sunday oke mmanwụ anọche dibia Udogwu mmanwụ na-ekwu ya Sunday odogwu Sunday nwadọche alụsị Egwu na na-eti ike mmanwụ na nwanyị ọka alụsị na na-ekpe ike mmanwụ alụsị Egwu Ike obi atụ otu ego na nwaanyị abịa atụ ozu ka Sunday bute ego Sunday wadọ nje welibia Sunday oke mmanwụ ego Sunday nnekwute mmanwụ ego Sunday nnekwute mmanwụ ijele alụsị jele mụta alụ ọrụ ado tụmatụ odogwu nenu ọbara tụle dibịa tụmatụ oke mmanwụ ogbu efe somatụ omeka ụlụ n'anya tụmatụ nwana omeka ụlụ n'anya tụmatụ ogbu eri dọkịta ibulu onwe gị tụmatụ ọbara tụle dibịa Chukwu gozie gị nụ tụmatụ nwa mama ibedo arọ tụmatụ omeka ụlụ n'anya na ibedo Alusi Egwu na akelekwa gị ya maka oli akwụbe anyị nwe na-ekene amaneke nwanze digwe ogene ego anam ọbala tụle dibịa alụ ya maka osi mocha nwanne ọgwa anyị amaneke odogwu nwanze digwe nnọkwa ije amaneke nwanlo Chukwu gozie gị osite obugo bụ nnukwu mmanwụ moche etu dị mbọ ọma odi oke osi adị mbọ ọma nwanne m Papa mweji be mubu ameche cheke mama dago ibi mama tego buru na tauno igili ya kana kolo ya Samelo dogu modu ake tamelito wale
mọdụ aka india ka ọ na-alụbili Samuel Okenwa Samuelito dogwe ọ dị oke osi adị mọdụ aka na india landlord ko wulu ya Samuel ọdụ aka ịma ka ọnụ ngene odogwu ọnụ ngene echi ọnụ ngene nwanne jene jokoye echi nwanne m ọnụ ngene ọ dị oke osi adị jene ti nwanne ọnụ ngene bụ echi na india onye ọmahụ mmanwụ na-egwu ya yelege ego fọmụla emo jebu nwanne m oliko fọmụla dike fọmụla na ịmalụma fọmụla gebu chukwu gozie inu gị na chi gị isi aga fọmụla gebu dogwu aka na-eme ọgọ na ngozi fọmụla ọpịa mmanwụ na-egwu okwu ya yelege ego ịgbago ime ukozigedogwu nwateli oke mmanwụ nwa mụdọra gwumbe mụdọra bụ ọgbalugwu ọnamụ bụ felisti kajeje n'ezie chidozie nwanne nwasi isi igozie nwanne nwasi isi idozie oke mmanwụ nwasi isi odogwu mụgwa mejejeke chidozie maka odogwu chido ụbọchị isi odogwu dazi gbaga agba dazi gbamgbam odogwu dazi odogwu ego jazi dị ike mgba ndị na-achị isi aga jazi mma ọbụla bụ maka chi na-eduo asa chilenna chi na-edu asa nwamụnna ege chi na-edu asa landlord ko bulu mu ya ebe ke triple landlord asa wele yo brother na kologi ya asa nwanne ma tibuko mama tibuko magic money odogwu mamu esa na mu tibuko magic oyoma echeke na egwu ele nge bụ mma dugu mama je go buru na town igiliga mama na egwu ogwu ya oso Bernard lẹ́nu agbélò odogwu wọ́n bá ní àdòdógún Nàìjíríà igwu n'ozo ebu agbéla ní India ẹ̀tẹ́gà àgbàgbọ́ iwe gị n'ozo nwanne ma Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekpere ime ya Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekpere ime ya Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekpere ime ya ajeje n'ezie chuma ile egwu n'egwu odili abiti chuma ile egwu n'egwu abiti onye ogbu chuma ile nne gị na chi gị si aga ije ile egwu n'egwu odili chuma nwale oju na-eme ọga biti ego oji ebi eme ọga biti ego oji mechi na-eme ọga biti oke mmanwụ chuma dike abiti onye obodo kalesịa chuma dike onye obodo kalesịa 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 onye obodo abiti oke mmanwụ anya onye obodo kalesịa ọbaino saki obi na onye ji aka saki m onye odogwu onye aka ọbaino saki na India ya maka richuo mone nwanne richuo oke mmanwụ richuo na aka ewe richuo onye aka ugwu gozie gị ihu mmanwụ na-ekwu okwu ya iji na-enwe ọra kalesịa nwa bụ nwa ọra niile dendowa mama deneti oke mmanwụ ebe ị ga-eje ya nwa ọra dendowanụ deneti nwa odibo ili aka ojelu bili ndị ya nwa ọra ugwu mmanwụ na-ekwu okwu ya echekagwo gị ihe eze bilo ọmanjọ nwa m na-eke eze bilo nwanne m ugwu gozie gị ndị na-achị gị isi aga ihe
onye ọma onye na-achị isi aga ije Galaxy nwanne udogwu nwambeze ọkọngwa gana udo merike Galaxy na ịmalụme merike gwarụ alọdụ ka o buru onwe ya oji moto ma ọ gọbere ike ọka mmanwụ Galaxy dike daalụ ka maka okike emeke nwaga afam emeke nwanne m okike oke mmanwụ chukwu gozie iru emeke mmanwụ na-ekwu okwu ya emeke nwanne m imene nwanne m oko nwa mama oko na ịmalụme ime n'obugo obugo nwanne m ngesi obugo kalesịa ọ na-atụrụ olu eyi egwu ime n'obugo n'ugwu gozie iru oko nwa mama imene nwanne m udogwa na-atụrụ olu eyi egwu oko Udoji Timaya Timaya dansa mnogu mmanwụ Tazụtala mụrụ mmanwụ Timaya nwanne mụbụ Amechi echeke Timaya udogwu kemaka tọrọ eze nwanne ụbaka Roma nwedeze odogwu Tazụtala mụrụ mmanwụ mụta ụbaka nwa mama echeke abịago ibe ka nna akọlụ ya echeke abịago ibe gị Igobike nwanne m nwa Joseph odogwu n'elu ọsịtọsịlị dị ndị a Igobike ugwu gozie gị ọsịtọsịlị nwa Ogwenze odogwu nwa Joseph kalesịa landlord ka ọ bụla onwe ya Igobike wele ego ugwu gozie gị ọsịtọsịlị amandị oyimo bile nwa mama nwa Joseph amandị nwa bụlu ọma ndị a ka o jelubili gbabulu ome iwe na-ebe lagbata jedudozi abụgolo amadubiko dalawa jedozi anwụrụ na-abụ ezi sọlọ ya ọbụla enwere dile nwere ebigide lagwa da anọ echeka bịago ibe gị mmanwụ na-ekwu ya ijele ego onye kwere odogwu nwamụ frida enu frida meke eze ego ibu igwe ego na India onye kwere odogwu onye kwere igwe ego nwamụ frida ukwu gozie gị ndị na-achị ka isi aga inye echigwado akwụkwọ beche ọdị oke ozi adị akwụkwọ beche ịgwado oke mmanwụ akwụdike udogwu kemma ka obi nwanne echigwado nwobe na-eche obeche neli chigwado kwanụ ịgwa akwụkwọ beche ọgala nwere ego ukwu gozie gị ọgala nwere ego obi sumati nwa-nwa-achụ obi nwanne nwa-nwa-achụ nye na-achị ka isi aga ọgayala udogwu sumati mọni na kewaị etekabago ibi mmanwụ na-ekwu ya etekabago ebe godogwu godogwu Samuel Ngodogwu na Jakarta igiliga Samuel Ngodogwu igiliga Samuel Ngodogwu igiliga Samuel Ngodogwu Samuel Nneke Indonesia ali nwanne m akene gị ụmụ Igbo baịnụ ndị obodo anyị Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekerimi ya Munachi Musaga n'elu ụwa Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekerimi ya Munachi Musaga n'elu ụwa Munachi Musaga onye ya na chi ya so n'elu ụwa ife na-ekerimi ya mmanwụ ejego obodo nata ụwa